Nwoke mmiri n'elu n'igwe biko nye zokwanị na ndị eze nọ n'ọgbọ. Nwoke mmiri n'elu n'igwe ọya tezokwa ndị eze nọ n'ọgbọ. Mana ama na yo Chukwu kere ụwa biko nya weta udo ka ife wee dị mma. Mana ana m ayọ Chukwu kere ụwa biko nya weta udo ka ife wee dị mma. Mana oke mmiri n'elu n'igwe biko nye zokwa na ndị eze nọ n'ọgbọ. Oke mmiri n'elu n'igwe ọya tezokwa mana ndị eze nọ n'ọgbọ. Mana nna ya Chukwu kere ụwa biko nya weta udo ka ife wee dị mma. Igbo bụ Igbo, ụmụnne m ekene m unu ọnụ unu be anyị unu nne mụ na gị nyere mụ na aka nji aga awa marathon onwe ihe dịka nwere ebe dịka ya. So iji ga n'iru okwu a nji wee bịa bụ na ọ maka ụmụnne m bụ ndị Igbo particularly ịma na ndị Yoruba na-asị Yoruba nation mgbe niile Yoruba nation mgbe niile Yoruba nation. Igbo nation ka anyị kwukene nnọọ maka Igbo nation ọ ka anyị na-ekwukene maka Igbo nation ife ekwuekwazi okwu Biafra we are Biafras mana Igbo nation so wee chọọ ka m mee ka mụ na mata ofu okwu dị mkpa n'ụbọchị taa bụ ihe banyere adịghị n'otu nke dị n'ebe mụ na gị na ụmụnne anyị nọ ya bụ ndị IPOB na ndị Biafra na agitators dị iche iche na ndị gọvanọs na Igbo leaders nọ n'enu ọnọdụ ha nọ n'enu bụ na ndị Igbo gọvanọs na ndị leaders enwetenwu ha amamihe iji wee si n'azụ na nzuzo wee na-akwado ndị wee bịa kpanyere ndị IPOB nkata kpanyere ndị niile bụ ndị Biafra na agitation nkata gwa ha na uche ha dịkwanụ n'ihe a na ha chọkwanụ n'ihe a mana a ga-eji amamihe wee na-aga n'iru na-eme na ya anụbugo ọgụ anyị anụzi ọzọ ka ọ ghara ịbụ anyị nwa ya anụ sọsọ ka ọ ghara ịbụ ndị Igbo ya anụkwarụ Naijiria ọgụ anyị ya na-anwụzi ịma na anyị na-anwụ maka ihe agboro dị n'akụkụ anyị na-anwụka mara afịa anyị arụ anyị je bụrụ atụrụ eji achụ aja mana ọ dị ọkwa njọ kama na uche Chukwu ka anyị eme na anyị eme n'ihe ka Chukwu si wee chụ ya. So na ihe na-ekwu bụ maka ịdị n'otu unu na-anya n'afọ na mgbe ndị Fulani malitere ọchịchị wee were ndị Boko Haram wee bịa ha ji aka ekpe wee were Boko Haram wee bata were aka nri wee were dọkọta Nigerian politicians wee bata APC. Ọ dịka ya asị na ha bịara fight Boko Haram while ha nwa Boko Haram created for ka ha wee welekwa power maka they have been holding on to power with their lives ndụ ha ka ha ji wee jigide power Nigeria to control the oil mụ na gị ma ihe ndị a. So na kịta abụọzi onye mmadụ ịkpa nna ya IPOB na nọkọta kpaba nna ha sọsọ ha onye isi ozi ha nwa bụ IPOB abụrụ sabotu a nke ahụ ọ bụrụ na etu a ga-esi dị n'otu ọ bụrụ ihe ga-unite anyị ihe ga-unite anyị bụ ị na-akpagodu sọsọ gị bịakwagwa ụmụnne gị n'ịmakwa ihe ị na-eme na ihe iji agara etu anụnwa na gwakwa ụmụnne gị bụ ndị gọvanọ si ya na gụnwa bụ IPOB mana ha kwesịrị ị na-awa ọkụkwa with Nigeria wee na-anata Nigeria ego allocations dịle ndị be anyị ego mmanụ a na-eke Nigeria resources ọ bụzi from by ka o si abịa ị na ya si ndị gọvanọ ha hapụzia Nigeria mụ na anyị na-agba bụ IPOB we are still in Nigeria anyị ka nọ na Nigeria. So na ndị gọvanọ swell in no Nigerian constitution na ha ọ was Nigeria mere ha elect ọ was under Nigeria under Nigeria geographical expression ka anyị nọ na ya nụnụ. So na ihe na-ekwu bụ na amamihe ka a na-ekwu okwu ya so that ka mmiri a oge ezokwanụ ọ na ihe erusi ike mana ndị ya anakwanụ ndị a ga-eji wee chụọ aja ga-abụ ndị ọ dị ọsịsọ ndị ọ dị ngwa ngwa ọ dị ọsịsọ na-eme ngwa ngwa ị ga-aga Chineke gị n'iru mgbe ahụ ọnwụ izu ọnwụ iwere aka tie igwe
so na anyị jekwuru ihe a bụ maka ụmụaka anyị bụ ndị IPOB bido n'isi a wee rue n'ọdụ. Anyị kwadoro unu mana ụfọdụ n'ime anyị kwadoro unu ga-esi na nzuzo si n'azụ. Unu emere ha expect ka ha pụta ife. And unu bụ ndị IPOB leadership kwesịrị ka unu bịakwute unu kwuo okwu ga-eme ka ụmụaka bụ ndị IPOB members unu ghọta na enweghị need ha nwa ikwu okwu anyhow na-akparị ndị gọvanọs ọ ndị leaders na-akọ ha ọnụ anyhow. Onweghị need. Gwa ha na udo dị ka a na-ayọ Chukwu, mana gụwa bụ ndị isi IPOB ma kwesịrị ịma na ndị gọvanọ nọ unu n'azụ by gịnị na gụwa na onweghị jegwa ha gụbụ IPOB leader gwa ndị gọvanọs n'eziokwu ka gbaghara na onwe ebe nsi meju unu anyị si meju unu gbaghara unu dị unu ma ihe anyị na-ekwu anyị nwa makwa ihe unu nwa na-ekwu. Mana IPOB na-aga n'usoro ọ na-aga ọ bụrụ selfish, ndị gọvanọ na-aga n'usoro ha na-aga ọ bụrụ selfish, ndị Igbo leaders na-aga n'usoro ọ bụrụ selfish. Ọ dị ka ndị Christians na Nigeria na Osibanjo ọ vice president mgbe a na-agwa ha na ihe Fulani na-abịa na plan Fulani no Fulanize Nigeria ya na ihe Muslim Islamize ha sị mba it's not possible. Today gịnị na-eme? Ọ dị possible ka ọ dị ha ọkwa curriculum ọkwa skuulu sistem anyị bụzi mụ na na-agbamu na-eme na Nigeria. Enwere m ohere mana vidio a na-eme bụ just n'ọgbata n'isi wee sị ka m hapụgoro okwu n'abalị ịtọ even ofu okwu mana oluwe na-ịtọ karịa ịtọ. So na ihe m na-ekwu bụ na bikonu ụmụnne m ọ dị mkpa ka mụ na gị mata na ịdị n'otu ọ na-atọ Chineke ụtọ anọ ihe anyị need maka na DNA eweligo ndị Fulani eweligo adịghị n'otu ndị Christians Anglican Catholic this that adịghị n'otu ha mere ndị a ji wee bịa ndị Muslims wee Fulani wee gaa n'iru wee succeed because na agha dị n'etiti ndị Christians among themselves etu agha dị n'etiti IPOB among the Igbo leaders and the Igbo governors. Ọnọdụ dị etu a ndị Fulani wee na Fulanize Nigeria kedu ihe fọkwa na Nigeria ha tụgharịsịa nọ n'ihe niile debanye na Fulani n'ime enu everything bụ Fulanizi from police from all the security apparatus of Fulani ịmakwa ihe nke arụ ha Fulanize go Nigeria already ebe mụ na gị ka na-anụ ọgụ emegide onwe anyị. So na ọ dị mkpa ka anyị ghọta na unity dị very important and ka anyị kwụsịgodi na obere ihe anyị amachapụta na online Facebook maka na anyị nwere nwa data anyị nwere data maọbụ anyị nwere access information super highway obere ihe anyị amachapụta wee na-eme ihe ka ihe ụmụaka onwe ihe a na-ezo no nothing ịdịbeghị together mana amachapụta na-akọ ihe niile ma nke ihe eme ma nke ihe eme. So iji gwa mụ na gị eziokwu ebe a ka nsogbu dị. So na ọ ka mma ka m gị nwa bụ onye IPOB ndị isi IPOB wee lụọ n'ọdụ olugo mgbe unu ga-aghọta ihe banyere unity among the governors and yourselves, among the Igbo leaders and yourselves, and ka anyị esi wee achieve ihe bụ na unu ga-ezipube people underground undercover a na-enwe ihe a na-akpọ undercover agents zipube the people ka eje meet sie ha na nzuzo elu ada amarụ mma ịmakwa ihe a na-eme amarụ mma wee daa naanị ndị Yoruba maka si agọrị Nigeria since a long time eme ha amaghị afọ n'ala ndị Yoruba ịmarụ mma dagodu naanị a na-ama inwe ike ịma ọnụọgụ mana ọkata ịgụgharị ya ọ dị ka ịma ha ka i wee marụkwa onye gị na ya na-eme oche na ịmaghị ihe na ọ ya kọrọ mana mụ na agụ bụ mgbe niile anyị chee na anyị mụ ihe chepụta anya anyị ma anyị nwere chee na anyị mụ ihe onweghị onye anyị chọrọ ka ọ mara ihe karịa anyị ma anyị chee na onwe onye ọzọ onwe onye anyị chee na o nwere ihe ọ ma n'ọsọ anyị nwama anyị macha ihe niile anyị nwere nsogbu bụ ndị Igbo mụ na anyị nwere nsogbu anyị kwesịrị ka nebanye anya we talk too much anyị na-eme mkpọtụ rinne onye na-ekwu okwu rinne na-eme mkpọtụ rinne ka sekuriti ị ga-enwekwana akpasuo gị iwe akpa gị aka na one side ịkọpụta ihe niile dị gị n'ime obi anyị nwere nsogbu so na anyị ga-ebidogodo wee gwọba onwe anyị ọya arụbu na agụ alụsị dị iche iche awafọfa ihe ndị gboo meta na-enye mụ na gị nsogbu
isi ka m were ka m nte okwu ude n'ụtụtụ a mba because mmiri ahụ na-agwa gị n'oruwene na oyi ezokwa kedu etu ime oyi esi wee zo kedu ebe ime oyi ezodebe kedu ka isi dị nkwadebe ka iji maka ndị ụmụnne anyị etu ihe si wee dị ha na-ajoin a na-ekwu okwu Eastern Security Network which is a good thing a na-ajoin na-connect yes o setizie ka emebie ị na ya eje chọbazi ị na ya ejezi were okwu ọnụ wepụtawa vidio were okwu ọnụ na-achọzi ka isepụta ka anụbazi anya bụ ọgụ ozigbo ọ bụ etu ndị other regions ya nụrụ ndị Yoruba ọgụ ya nụrụ ndị Middle Belt ọgụ mba ndị gọvanọs na ndị leaders anyị uche ha dị ya n'ihe banyere ihe ndị ahụ na dị ọgụ ya bụrụ the last resort of nya disintegration na ọ bụrụ na ndị ajụ restructuring nke a mana ha ya ajụ but at least ka e nwee ndị coalition ka ndị Fulani ndị Middle Belt wee solunu ndị outside Fulani bugodu ndị Middle Belt agha dị ka a na-ebu ha bukwa ndị Yoruba ọ bụghị ibi kọvazia ndị Yoruba kọva ndị Middle Belt ka ha bube gụnwa bụ Igbo agha straight anyị anụwa n'anya bụ agha ndị gọvanọs anyị gbara nkịtị gara ikreti sekuriti ha mụ ihe na-eme ha gbachara nkịtị anya ndị Fulani nekwasara ndị Igbo ka ha wepụgodo anya a bikọs ụkwụ mụ na gị ka a na-achọ ndị Igbo ụkwụ gị ndị ọzọ tinyesi ụkwụ ndị Fulani fi eme anya ka afọ ya mana gụnwa bụ onye Igbo tinye ụkwụ ndị Fulani esute so ka egbujie ya ụmụaka gị bụ ụmụazị ndị IPOB na-aghọtachara ihe niile wee si etu unu si achụ ya n'ike wee na-achụ ya so na adị m in support bịa na ọ na contribute yes ana m contribute na the fund of IPOB ụmụnne nka ha bụ aso ha na-azụ otu o si na-ewe dị kama na anyị ga na-agba mbọ na-eje ozi dịka Chukwu nyere anyị onye amara onwe ndị ga-esi na amata ihe onwe ndị ga-esi na amụta ihe onwe ndị a ga-esi na azọpụta nke bụ na onye ji nke Chukwu nyere onye ya wepụta ya wepụta n'oge nyere anyị aka kama na the problem anyị nwee ebe ọ na-adị anyị ọsịsọ onye problem IPOB from the beginning onye goni ya ekwekọrịtazi ihe so n'azụ ọ bụrụ Ibrahim ịkpọ ya sabotu ozugbo mgbe ahụ ụmụnne gị ndị na-esoghị n'azụ esoro kpọba onye asabotu a mgbe ahụ onye ahụ ị na-agba sabotu ike agwụ ya mmụọ ya nwa unu na-emezi ya IPOB ọgbụ na-eme Biafra ọgbụ unu nkịta ọ dịka asị na ọ like your Biafra who told you na ọchọ Biafra why would you think that you are more Biafra than every other person asị okwu ọnụ ile dị mma ka ejune ji aga n'ogwu ile dị mma kedu ihe mụ na ha na-akọ nwere n'anya nụ okay so n'ihe m ji ekwu okwu ya n'ụwa bụ na ọ dị mma ka ndị IPOB were nwayọọ wetuo obi wepụ ọtụtụ ihe online ọ bụ ihe niile ka ị ga-ewepụtaba online maka ịma na ụkwụ gị ka a na-achọ ịma na aka ka a na-achọ ka egbujie ọ bụrụ ndị ọzọ ka a na-achọ Igbo bụ problem ndị Fulani nwere ma ndị Britain wepụ uli kama na mụ na ama na ọbọzi ihe na-echenji ife echenjisigo but anyị chetasi ife ndị a ya amalụnụ ka anyị si aga na ọ bụghị ihe niile nke ọbụla emeelu chama ewepụta online nke ọbụla emeelu anyị ewepụta online enerezi anyị nwa ọbụrụzi anyị nwa ka anyị achụbazi why do you want them to be looking unto us or be pursuing us alone kịta ihe ụfọdụ na-ekwuzi na ndị Omoteku mere nke ha na o nwekwa ihe ndị Fulani ma ndị Naijiria mere Igbo eme nke ọ bụrụ okwu don't you know that before ihe kwesịrị eme you need ise video you need isechagodi video you need publish you need isend ya ihe sendigodu isend aha in a way na ndị Igbo leaders gị na ha nọ together na ọtụtụ ihe adịbeghị together ndị Igbo leaders niile bịazịa kịta na-asị na ụmụaka because onye amaghị ihe ị na-eme ọmansị na ya joinere gị IPOB ị na-agasi ike na-agasa ọsọ go na grupu gị ndị amaghị mgbe ị kreti IPOB bịa na-esoghu ha na-ene anya n'azụ na-ene anya n'aka ndị na-aka ekpe na-enekwana gị anya na staịlị gị ofe ụfọdụ ị na-eme ọdọba ha nwa na-azụ so na ndị gọvanọ na ndị Igbo leaders niile nke a na-ekwu Eastern Security Network ha ya pụtasị not against the law ha ya ekwu nke a na aka ha adịghị ya maka ha ka nọ na Nigeria ha swell into their offices as a Nigerian leaders for the Eastern region so
ha kwesịrị iji efu aka ekpe na-emekwu ya kama na ebe nnọbụla emu ha na ha ji aka na ama na ha eji aka na abụọ were emie and ha were aka na abịa manụ maka etu IPOB si akparị ha maọbụ etu IPOB ekwesịrị ịkparị ha na-abụghọ inde continue to negotiate with them because ịgụwa IPOB ọ bụgụ zuru oke ọ bụgụ macha ihe niile ị ga-eme sọsọ gị ị ka ndụ gị sọsọ gị so na ihe m na-ekwu okwu ya bụ ọtụtụ okwu ka m kwuru nọọ ịmalụzie nke ịghọta n'ime nke ka mkpa n'okwu a na ndụ gị nwe onwe gị ghọrọ ya ma gbasa anya bụ ozi ọma ka nna gọzie mụ na gị afụrụ m ndị Igbo n'anya Chineke fụrụ Igbo n'anya anyị achọghị ka mmadụ nwụọ ya ngworo ka ọ bụrụ mmadụ 10 nwa na saịdị anyị ndị Fulani mmadụ wụ 100 ọmụ anwa etu esi eme anyị na-egbuzi mụ na gị na-egbu onwe ha ịfụ na ha nwa bụ ndị achọ ndụ ha na-egbu onwe ha so ndị Igbo leaders ama na ha gbalụ nkịtị I spoke to some of them ha gbalụ nkịtị ka ndị Yoruba pụta ife kpata ndị Yoruba ji pụta n'ọmọteku ndị Igbo leaders na ha bụbu ihe na plan ọ because everybody mana ndị Igbo ka a na-achọ Igbo leaders mana Igbo ka a na-achọ ụkwụ ha so etu ha nwa si eji diplomacy were aga dị mkpa ọ dị mma ọ dị tactfulness dị mkpa ọ dị mma and gị nwa aghọtaghị ya na-eblem ha na-akọ ha ọnụ na-akparị ha na-ekwu na-ekogheri na-eje ka ị kọsịrị kpọchọ gịnị ka ị metere n'ime arụ ọdịgonogo mma ịma na together amaka unity amaka so na the only thing bụ na IPOB kwesịrị iji one hand na-work with them na-efolo ha na understanding ha na-agwakwa ha jisie na ike unu bụ Igbo leaders na-achọ na restructuring na-aga na gọọmenti na-anata anụ ha ego mana na-ewepụtakwa na ego a na-asọpọtụ na anyị na anyị dịkwa enyemaka unu ka anyị nwa na-agakwa na nke anyị etu a ka o si kwesị then ndị Nigeria gọọmenti ekwesịghị ịma na IPOB tinyere aka wit ndị gọvanọ na-asọpọtụ ndị gọvanọ tinyekwa aka na Biafra ndị Nigeria gọọmenti ekwesịghị ka ha ghọta na ndị gọvanọs ma ndị Igbo leaders tinyekwara aka na sọpọtụ IPOB etu a ka o si kwesị mafian way as well amamihe dị mkpa anyway achịkọgo m okwu a ka m na-agọzie onye nwaanyị nọ ya mụ na gị this year happy new year Roman calendar ka m na-wish every one of us but ada ama the Hebrew calendar year ọ ka na-abịa na Abib April anyị nwa ndị otu ma ya emebeghị new year Israelites Jews emebeghị new year mana anyị ka na each one na anyị find onwe anyị na anyị ga na uphold ya na-etinyekwa ihe niile na ekpere mana agwa nga eziokwu this 2021 ọ dịkwa ike o ọ dịkwa ike o ọ dịkwa ike o ọ dịkwa ike o n'ime ihe niile Igbo ama nwụrụ Naijiria ndị ọzọ ndị Hausa tagoro afụ ihe ha mere anyị ndị Fulani ataba afụ ndị Middle Belt ha taba afụ ndị niile ama Yoruba ha tatụ afụ while anyị nwa na-asọpọtụ ha for restructuring na-asọpọtụ ha anyị nwa ya eji nwa anyị ma na-eji ike eme ihe IPOB unu ga-eji nwa ya unu na-eji ike eme ihe na-eyi nde njakwa life so ụmụnne anyị nke a bụ ihe kwesịrị ka anyị nebanye anya ma na-asọpọtụ ụmụ unu kama na ọkụ unu ghọta eze na-adị nkwadebe for ọgụ mana eze ahụ eji achọ ọgụ ịdịgo ka isi dị nkwadebe togetherness or oneness bugoro number one when you were able to get your people together into one mgbe ahụ bụ na edigoro dị ọgụ because onye ọ na-enwe connections nke ya makwa ihe bụ ọgụ and ọgụ anyị nwa ya anụzi nọ ndị the whole Nigeria ya anụ against Fulani ma ọ bụ against anybody so uche unu dị ya ka unu wee ghara ịpụta na-eme mkpọtụ wee na-achọ ka a na-akọntributu ego yes asụ m akọntributu ego ọ bụ ọnụ maka anything ụfọdụ n'ime anyị bụ ndị IPOB leadership bụ na-emeso mkpọtụ for donations sọpọtụ onye ka ihe ejipụta na-akọgheri mgbe niile na-akọpụta ihe ikwesị ịkọpụta na nke ikwesị ịkọpụta so okwu uche mụ na-adị ya ndị nsọ na-ewe iwe mụnwa ana m ewe iwe ndị nsọ obi adịghị ndị nsọ mma maka ihe banyere division of Nigeria ndị nsọ kwuru ya na 1999 na ha ya ekewa Nigeria ndị nsọ bụ ndị mmụọ ozi Chineke nke Abraham, Isaac and Jacob ụmụ ọgba ndụ the Sabbath covenant keepers na Nigeria ebe e nwere ndị nchụaja na ndị Levites so ebe a ka Chukwu nọ wee bata na Feast of Tabernacles wee gwa anyị 1999 ya ya ekewa Nigeria into 3 or more ihe asị na ịnụghị ya a ga-ejinye gozi ọma onye na-eme ihe a so na ọ bụ mụ na onwe ihe mụ na ahụ na-eme ihe dịrị mụ na na abọ bụ ịtụ egwu Chineke and ịgba mbọ fụ na anyị na ụmụnne anyị dị n'udo Chineke Kraịst kwuru na try to be at peace with everyone if possible ma ya fọzikwa ịghọtagosi uche anyị ga-adị ya so kedu nke anyị kwere ya nụ ọ bụ Jizọs ka ọ bụ the Torah or Yahweh ka ọ Yahshua or Jizọs ka ọ the God himself
okwu ha niile pụtara ife nke ọ bụla ị kwetara na ya bụ ofu okwu ahụ ị ya atara igodununu n'ụzọ dị iche iche hapụkwara ụmụnne gị ụfọdụ ha na-eme peace na-emezi gụnwa na-emezi na ọ bụ na ha yi ekwe anụba ọgụ no problem then ha na-efolozi ụmụnne gị ndị na-eme peace mana ọ bụ ọzọ ibe ibugbu ụmụnne gị na-eme peace agha sị ha mba ha join ya gị na ka ọ bụ aje nụba ọgụ ma ọ sị join ya gị mba na ọ difensi dị ka ahụ na-ekwu okwu ma difensi ahụ ị ya adị n'ihe eji nwe ya akpọba n'ihe enemi ya bịara so ụmụnne m ka ọ dị otu a ka ọ ghara ikwusi ekwugharịkwa ma ọ mebie nke m kwuru ekwu maka Chineke mere ndị amara dịka m si happy new year of Roman calendar to every one of you. I wish myself and my family a happy new year. Shalom.